Igbo Chukwu chọrọ mma ma mee eze, ekele m ụnụ. Anyị alọghachila n'izu ụka ịkọrọ ụnụ akụkọ ọzọ n'ihe omume Ufe Ndị Igbo. Ọlamma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. Ọ dị mma, papa. N'otu obodo nke jupụtara n'oke ọhịa na ugwu ka otu nwaanyị aha ya bụ nwanne di ya bi n'ime ya. Nwanne di ya bụ nwaanyị a maara nke ọma n'obodo ahụ n'ihi obiọma ya nakwa obi ọmịiko ya. Otu ihe mere aha ya ji ede ude n'obodo ahụ bụ ka o si wee hụ di ya Amadi n'anya nke ukwuu n'agbanyeghị na ọ gbọtọ n'ute ọrịa ọtụtụ afọ ugbu a. Ahụike ọjọọ di ya na-eme ka ọṅụ na obi ụtọ e jiri mara ezinụlọ ahụ bụrụ nke na-anyụ dịka ọkụ kwa ụbọchị. Otu mgbede ruru dịka anyanwụ malitere imechi anya ya, nwanne di ya nọdụrụ ala n'akụkụ di ya Amadi wee na-elekọta ya. Nwanne di ya jidere aka nri di ya ma gbara ya izu n'olu dị nro. Di m ọma, aga m eme ihe ọ bụla ọ ga-ewe m ịhụ na ị gbakere pụọ n'ute ọrịa a. N'ihi mkpebi siri ike o nwere ịchọta ọgwụgwọ maka ọrịa di ya, nwanne di ya gakwuru ndị okenye obodo ahụ iji nata ndụmọdụ n'aka ha, bụ ndị okenye ji ezi nghọta na amamihe nke gboo wee mara nke ọma. Otu n'ime ndị okenye ahụ bụ Nwaafọ, bụ onye anya ya abụọ na-egbuke n'ezi nghọta dị omimi dịka ọ na-ege nwanne di ya ntị. N'olu dị nwayọọ, Nwaafọ wee gwa nwanne di ya, amaara m ọgwụgwọ nke a ga-eji gwọta ọrịa di gị.